Have a nice day. Omenala ọzọ gbapụtakwara ihe enwere bụ ịchụ àjà. N'eziokwu, ịchụ àjà bara nnukwute uru na ndụ mmadụ, ọbụnadị n'oge ugbu a. Isi àjà bụ iji mee ka ndị ọ dị n'aka, ndị nna nna anyị ha na ndị mmụọ, ka ha nwee ike ịnabata àjà ahụ, ka o nwee ike mịta ezigbote mkpụrụ. Ya bụ na ịchụ àjà bụ otu n'ime omenala ndị enwere n'ala Igbo. E nwekwara omenala ọzọ dịka iri ji ọhụrụ. Nke a bụ nnukwute emume enwere n'ala Igbo. N'oge iri ji ọhụrụ a, ihe a bụ ohere ụmụnne anyị ndị nọgacha mba dị iche iche na-eji abata n'ihi nnukwute emume a. Ọ bụ nnukwute emume a na-adị eme tupu amalite iri ji n'afọ. E nwekwara emume ọzọ dịka ịgba egwu. Ịgba egwu bụ nnukwute omenala ọzọ gbapụtara ihe n'ala Igbo. Obodo ọbụla nwere ụdị egwu eji mara ha. Otu ndị Awụsa si agba dị iche na otu ndị Igbo si agba nke ha. Otu ndị Yoruba si agba dịkwa iche na otu ndị Ijaw si agba nke ha. Ya bụ na egwu bụ otu n'ime omenala enwere. Mgbe mmadụ bịara na-agba egwu ya, ọ bụ otu o si dosa ụkwụ egwu ya maọbụ otu o si gba egwu ka ị ga-eji matasị n'eziokwu onye a bụ onye dị otu a. Ya bụ na egwu na-enye aka na nkọwa mmadụ maọbụ ịmata ebe onye ahụ si pụta. Ọ dị mma ka anyị leba n'anya na ihe nkiri ndị a gbasara omenala. Ọ dị mma, ọ bụ ebe a ka anyị ga-apịachi ya n'ụbọchị nke taa. Eji m aka na unu ghọtara ya nke ọma. Ọ bụkwa na enwere ebe ị nwere ihe mgbagwoju anya, echefukwala idosa ajụjụ gị na comment section. Ọ bụkwara na ị sonyere be mụ na YouTube, TikTok and Instagram, biko gbalịa ka ị sonyere m. Ndewonu.